obi ụtọ ka anyị ji na-anabata gị ọzọ na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Ọ ga-amasị m ka ị nụrụ okwu Chineke nke nwere ike n'ime ya, nke ji amara bịa, nke ga-ewetara gị udo na mkpụrụ obi gị. Ihe gee ntị nke ọma dịka ị ga-anụ bụrụ onye a gọziri agọzi, onye ga-enwe udo na ọṅụ nke Chineke. Ọlụ ndị ozi isi 14 ama-agụ amaokwu 27. Mgbe ha gasịrị wee kpọkọta nzukọ niile wee kọsara ha ihe niile Chineke chiri ha aka ha mee, na otu Chineke, otu onye okike anyị, otu onye hụrụ mkpụrụ obi niile n'anya, otu Chineke nna nke onye nwe anyị Jizọs Kraịst, ha otu onye nọ ebe niile oge niile na-apụta ike ya, na-apụta ihe oge niile ọ dị ike, otu onye na-agọzi gị n'abalị a, otu o si mepee ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Chineke onye pụrụ ime ihe niile, nke na-emepe ọ dịghị onye pụrụ imechi ya, nke na-emeghe ọ dịghị onye pụrụ imechi ya. Ndị ozi wee bịa wee gwa oke igwe mmadụ ahụ, ndị gbakọrọ iso Kraịst, wee sị, Chineke onye pụrụ ime ihe niile, nke dị ukwuu, nke hụrụ mmadụ niile o kere eke n'anya, ya onwe ya mepere ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ ha niile nke chọrọ ịbata inweta ngọzi Kraịst wetara site n'obe Kalvarị. N'abalị a, Chineke ahụ o mepewo ụzọ nke ihe ịrịba ama, ụzọ nke nzọpụta, ụzọ nke mmezu, ụzọ nke ngosipụta nke ike Chineke na ndụ niile n'abalị a n'aha Jizọs. Ha wee kọwara ha kọgharịarị ha, kọwara ha, mee ka o doo ha anya ndị ahụ niile otu Chineke si mepee ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Olee ihe nke a pụtara? N'ọlụ ndị ozi 15 amaokwu nke 3 ya. Ọlụ ndị ozi 15 amaokwu nke 3 o wee sị anyị n'ebe ahụ, ụzọ ahụ emepere. Mgbe o mepere ụzọ ahụ ebe o dubara ha, o wee sị, ebe a kpọtara ha, nzukọ ahụ zipụrụ ha n'ụzọ ha mgbe ha sitere na Fenisia na Samaria na-agafe. Ha kọrọ otu ndị mba ọzọ si chegharịa. Nke a wetara ndị niile kwere ekwe oke ọṅụ dị ukwuu. Onye nwe anyị mepere ọnụ ụzọ ama nke nzọpụta, nke nchegharị, nke nnwogha, nke mgbanwe, nke ndụ nye mmadụ niile n'abalị a. Dịka Chineke na-asị, abụ m Chineke, adịghị m agbanwe. Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ, taa, ruo ebighị ebi. Taa dịka o mere mgbe gara aga, ọ ga-eme ya taa nye gị, ezinụlọ gị, nye mmadụ niile na-aṅa anyị ntị n'igwe. Ọ ga-emepe ụzọ nke nzọpụta, nke mgbapụta, nke ọgwụgwọ nsọ, nke nnapụta na ike na ngosipụta nke ike n'abalị n'aha Jizọs. Ndị enyi m, ọ dịghị ihe rutere n'uru n'ozi ya. Uru nke anyị na-erite na ihe mmụta bụ nke a, na nzọpụta bụ onyinye amara nke Chineke. Site na nzọpụta, anyị na-anwapụta Chineke, wee nwee mgbanwe nke ndụ, wee hụ ịdị mma Chineke n'ime ndụ anyị. Ana m agba gị ume dịka ị na-aga n'iru na-ege ntị n'ozi ya, ka ị nweta ọkacha mma nke dị n'aka Chineke.
lee anya na amaokwu 12 nke ọlụ ndị ozi isi 15 wee sị, mgbe nke a gasịrị, igwe mmadụ a niile wee dere du wee ṅaa ntị nye Barnabas na Pọl dịka ha na-ekwusa ihe ịrịba ama dịka emepere ụzọ ahụ, nzapụta were ọnọdụ, mgbapụta were ọnọdụ, mwụgha nke ndụ were ọnọdụ, idebara aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Mgbe ahụ ihe ịrịba ama wee sochie ya, ihe ebube wee soro ya. Mgbe Chineke mepere ụzọ nye gị, i wee hụ ya n'anya gị nke okwukwe, i wee kwere ya n'obi gị niile, onye nwaanyị wee sị, n'abalị a emeperela gị ụzọ, lee ebe ị nọ, bata. I wee guzo n'obi gị niile, n'mmụọ gị niile, n'uche gị niile, na njikere, na-enweghị igbu oge, wee bịa kwute onye nwaanyị, wee banye otu ntabi anya n'abalị a. A ga-azọpụta gị. Otu ntabi anya n'abalị a ga-agwọ gị. A ga-enwe ọlụ ebube n'ihe ịrịba ama nke Chineke ga-eme dị ka o mere n'etiti ndị mba ọzọ n'oge ahụ. N'ọgbakọ zuru ụwa ọnụ dị ka nke a, onye nwaanyị na-emepe ụzọ nye oke igwe mmadụ, oke ọnụọgụgụ mmadụ ịpụta, bata na nzọpụta nke onye nwaanyị, ịpụta banye n'ọgwụgwọ nke Kraịst na-enwe ya, ka ha bịa banye na ọlụ ebube nnwere onwe nke mmụọ Chineke na-eme. Ọ na-emepe ụzọ ahụ n'abalị a, ị ga-abanye. Onye ka m na-agwa okwu a? Gị onwe gị ga-abanye. Kwee ya, aga m abanye. Nzọpụta nọ n'ime alaeze, ana m abata. Ihe ịrịba ama nọ n'alaeze, ana m abanye. Ike nọ n'alaeze, ana m abanye. A na-etiji yoku niile ngwa ngwa ị bịara bata n'alaeze Chineke. Yoku niile nọ na ndụ ga ga-etiji ya. Ike niile nke Setan, ọ ga-ebibi ya. Agbanyeghị ogologo oge ọ nọrọ ebe ahụ, ike ahụ, site n'ike nke ọchịchịrị, ike ahụ site n'aka onye ahụ kpọrọ mkpụrụ obi gị asị, kpọrọ arụ gị asị, ngwa ngwa ị bịara wee bata n'ọnụ ụzọ alaeze ahụ emepere, a ga-etiji agbụ ahụ niile n'aha Jizọs na ndụ gị n'abalị a. Kwee ya na ndụ m n'abalị a, na ezinụlọ gị n'abalị a. Kwee ya na ezinụlọ m n'abalị a, ebe m bi n'abalị a. Yoku niile a ga-etiji ya. Ike niile nke onye iro a ga-ebibi ya. Onye nwe anyị na ebube ya, n'ike ya, n'ịdị ike ya, dịka ọ na-emepe ụzọ, ị na-abata. Ọ dịghị igbu oge ọbụla. Otu ntabi anya ahụ, ihe ịrịba ama wee bịa. Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Guzo. Ana m ekpere gị ekpere ugbu a, Nna anyị, n'aha Jizọs. Anyị na-ekele gị n'oge a. Anyị ma na iji ya kpọrọ ihe, iji ya kpọrọ ihe. Ndị kpọkuworo gị, eji ya kpọrọ ihe, inye nzọpụta, mgbaghara. Ị na-ahụ mmadụ niile ndị ji ya kpọrọ ihe, ndị na-ekwuru onwe ha eziokwu, na-akpọku gị, ndị siwo na ọchịchịrị pụta, si na mmehie pụta, wee lọghachikwute onye nwaanyị ugbu a dịka onye nwe na nzọpụta. Zọpụta ha n'aha Jizọs. Nwaanyị na Mario, ihichapụ mmehie ha niile.
ajọ omume ha niile, ọmụma ikpe mmehie na ịta ụta nke mmehie, wepụ ya na ndụ ha, ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara, ọṅụ nke nnwere onwe pụọ na mmehie bịa na ndụ ha ugbu a n'aha ndị anọ ebe a, ndị nọ ebe ahụ, ndị nọ ebe niile, ndị na-ege n'igwe n'ikuku, ka ọṅụ nke mgbaghara nke nzọpụta bịa nye ha niile ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ị na-abịa maka ọgwụgwọ, maka nnapụta, ọ na-eme ugbu a. Olee ebe ị nọ? Welie otu aka gị elu, bikwasị nke ọzọ na-enweghị n'ebe na-asị Onyenwe anyị, lee ya nọ m ebe a, ama m na emeperela m ụzọ ahụ, ana m abata. Ihe ịrịba ama gị ga-ezute gị ugbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị, a na-agọzi aha nsọ gị. Ịbụ Chineke ịhụnanya, nke obi ebere, nke ike na nke amamihe, nke ebube. Ị na-ahụ mmadụ niile ebe niile. Onyenwe anyị ma na ike gị ọ dịghị ada. Aha Jizọs adịghị ada ada. Anyị na-eweta mmadụ niile n'iru gị ugbu a, dịka ị na-emepe ụzọ nke ihe ịrịba ama. Metụ ndụ ha aka n'aha Jizọs. Mgbe esi ọ dịghị mmụọ ọjọọ ekwensu pụrụ esi mba, nke ekwensu apụghị esi mba, ọ dịghị ike ọchịchịrị pụrụ esi mba, ọ dịghị nwoke maọbụ nwaanyị ebe ọbụla pụrụ esi mba. Mgbe esi enye ihe ịrịba ama anyị, nye ihe ọgwụgwọ anyị, enye nnapụta anyị, enye ngosipụta nke ike, ọ dịghị mmadụ, nwoke maọbụ nwaanyị pụrụ esi mba nye ike gị n'aha Jizọs. Isiwo maka anya kpuru isi ịhụ ụzọ. Isiwo maka isi mgbaka ịpụ. Isiwo nye maka ihe zara aza ịpụ n'afọ ahụ. Isiwo nye nnapụta na itiji yoke nye mmadụ niile. Isiwo na ịbịa ịnapụta mmadụ niile. Weta nnapụta ga-enye mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ihe ịrịba ama pụrụ iche na ndụ anyị. Ihe ịrịba ama pụrụ iche na ndụ gị. Ihe ịrịba ama na ngosipụta na ndụ gị. Nara ya ihe ịrịba ama gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ gị n'aha Jizọs. Ike nke na-etiji yoku niile bịakwasị ndụ gị ugbu a. Tijie yoku niile na ndụ gị. Ihe ịrịba ama n'aka nri, ihe ịrịba ama n'aka ekpe, ihe ịrịba ama n'iru, ihe ịrịba ama nye ndị na-eto eto, ihe ịrịba ama nye ndị okenye, nye ndị ahụ na-adịghị ike. Ihe ịrịba ama ebe niile ugbu a n'aha Jizọs. Mee ka ike gị guzosie ike na ndụ niile. Anyị ekele gị n'ihi na anyị ma na-emewo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ụzọ ihe atọ ka anyị na-amụta n'oziọma nke taa. Nke mbụ bụ na Baịbụl, ya bụ akwụkwọ nsọ, kwesịrị ịbụ onye ndu anyị. Nke abụọ bụ na ndị ụwa na-echeghị ka ị gbasara ha ozi ọma nke iritara n'uru. Nke atọ wee bụrụ na mgbe anyị matara onye nwe anyị, ọṅụ nke na-adị abụghị naanị ihe nke na-adị n'ime anyị, ọkwa ihe nke na-adị na mpụta ihe. Ndị mmadụ kwesịrị ịhụta nke a n'ịdị iche nke dị site n'ịhụnanya gị. Ọ bụ na iritara uru site na ihe anyị na-eme, ka anyị chọrọ ka anyị marakwa gị dịka otu onye. Anyị nwere ọtụtụ ihe na YouTube ma